Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us an evangelist, so you're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my names are Ogwefi Eze-Ana, Ugochi Tubernorifte. I'm a Pomakajugo. I'm Monyi Sinchuaja, Ugochi Tuberna Temple. You know, Bafa Mire, Lukazo more the teacher. Abokas Monyi Sinchuaja, and Restoration Evangelical Mission, Bronian Basoza than an Igbo. So you can call me a priest or an evangelist. I'll answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome once again. Before we proceed with today's questions, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you are joining us, you're under the influence of my voice. Keep watching our programs, keep sharing it. Kine menka kachugo ke primi herine. Because yegi, my God's because okay. In the choir and screening after don't be doing what I am a job na. First question. Are you a reformer? Yeah, thank you. Yes, I believe in reforming. Yes. So, all these years, I have been longing, making some research to see where we got it wrong in the approach of Igbo spirituality, because I believe that some of the approach our forefathers used in propagating Igbo spirituality is outdated and can no longer hold, yes, or make any impact in the 21st century. So I believe that the old approach is no longer sustainable. So take Igbo spirituality from point A to point B. Thank you. Do you believe in Eze-Ana? Yeah, thank you. For the fact that we are trying to bridge the gap and take Igbo spirituality to the next level. That's the reason why we propagate taking Igbo spirituality to the next level. There is so much gap between Igbo spirituality and the other normal form of worship in the Christianity. Let me give you an example. Yes. Example I want to give you is that in Igbo spirituality, some people normally see Igbo spirituality as the last resort, especially Christians, because we all know that 90% of people out there are Christians. Now, most of them resort to Igbo spirituality for solution when they are in need. And they find out that whenever their problem is solved, they got what they want, you will see them going back to Christianity, because Christianity have already built a system where they interact easily with each other and they mingle and they wine and dine with others. So, and the flexibility of Christian religion made it possible for them to prefer, because it's very easy for them to associate and invite their friends for Thanksgiving, whatever, whether and rest of them. Example, ụmụrụ ọtụtụ ndị bịago na temple Chukwu Okechi n'aka m wee zaa ekpere ha kwuru nwa today. Ekwuona m ihe before. The first woman gburu anyị efi na temple bụ one woman nọ Germany na-achọ nwa. O megi ihe niile dị o nwere ike ime kpee ekpere na o kwesịrị ikpe. Mekwu IVF. Otu iko amechi ihe na-apụ. Mana ọ bịakwutere m mgbe afọ agwa ihe ọ ga-eme, settlements ọ ga-eme, appeasement o mesịa ya. Today as we speak, ọ bụrụ onye kwuru nwa. O mejupụtakwara nkwa o kwere. Nwa pụtakwara efi o kwere na nkwa na ọ bụrụ na ya mụọ nwa na ya egbu efi o mere ya. Mana ka o mesịrị gịnị mee? Ha mesịa ya ha eje n'ụlọ ụka. O mekwara na ya ọzọ sị praise the Lord, asị hallelujah. Ọsọ na ụnụ mana ya na-achọ nwa for 10 years. Na taa na ya abụghị onye kwuru nwa. O nwechaa aṅụrị, agwa ya ma agba mmadụ na ọta ma ya bute evangelical bus. Ma ya mee one thing or the other. Out of obi aṅụrị ma ndị so ebi ụka edonetere pastor ego. Mana abụrụ pastor kpere ekpere ma ọ bụ lụọ ọrụ eji wee kute nwa nchi ọdị. The same thing onye nke nọkwa America. Ihe m na-achịkwara gị ụmụ nke onye nọ America bụ the second woman gburu anyị efi. The same problem of ịchọkwa nwa. Mana ihe m na-achịkọwa ihe abụ na maka na ụfọdụ n'ime ha ama dị proud ịbịa gwanwụ nọ na be dibịa ma spirituality nyere ya aka. Nke mbụgoro ịbịago na from some of our Igbo spirituality setting, some people they are even shrine and ebe a na-agọ ụlọ mmụọ ọtụrụ
were arranged and one could sit. So the atmosphere is not. Do you know that some of these politicians, when they are conversing, some of them met with their spiritualists, one thing or the other was done. But when they win, they will not come to Ordinary for Thanksgiving. They will go to church because of the atmosphere or whatever. So we wanted to build something that will be atmosphere very nice, superb, so that people that benefited so much from Igbo spirituality can have a place of worship similar to what they used to have when they are in church, at least conducive environment and everything. That is exactly the vision we have. That is what Ordinary is all about. And that is the vision we have in building a worthy place of worship for our members. Thank you. What is your advice to new Ordinary adherents? My advice to new Ordinary adherents is that if you are coming to Ordinary, let your mindset not be get rich quick. Let your mindset not be that if I come today, not because of monetary thing, spirituality. Sorry, you might be disappointed. The purpose of coming to your root should be, I want to reconcile with my root. I want to reconcile with my ancestors. Because now, osisi obona mo waka na obona detach onwe from the root. It's just a matter of time. So obona ihe ji abia o kage na ezumezu gi na mmụọ dị be nna gị na root gị ancestors so gede n'udo. Maka ihe na-esi na nke onye akaria. Then ka ịkpada na wee kpada ofo. Then you are at the right place. And I can tell you need to reconcile with your root. If you head na Sokoto, then na Sokoto. Ọ ga-abalị gị. Because na ha ga-abụ enyi ikwu n'azụ. So ọ bụrụ na onye ka iji abata fine. Mana ọ bụrụ na ihe iji abata bụ maka ego. Sorry, it might be disappointment because ego nwere principle and ụba sinachi. Sinakara aka. Daalụ. Is Ordinary assurance of get rich quick? Yeah, thank you for that question. Tell me dị ka nsikwu na mbụ. Ordinary na-efe idiri chi gị. Ọ na-eji otu oke ọba ma ọ bụ n'oke ọba na nnekwu ma ọ mee saraka with few amount of naira. Ọnya ka iji chọọ ka ịbụrụ Dangote. Ọnya ka ọ ya bụ inye ha na-etu anyị ọ bụrụ na no, your mindset should not be ihe ije mmadụ ji echukwa mmụọ ka gị na mmụọ dị na mma for protection. Ka ụmụ mmụọ ihe build ihe ka na-akpọ personal relation PR. Personal relation anyị build bụ na etu o si adị mma gị nwere onwe gị si ebuild personal relation with ndị friends gị. Ihe nye better friends ọ maka inwe ego? No. Friends gị ahụ ndị ọ ga-abụ ọ daa na mkpa. They will come to your rescue. Ndị ga na-watch ya back. Ndị ga-abụ na ha fụrụ ebe a na-akpa nkọta ihe ọjọọ abịagwa enyi m nekwa ihe ọjọọ na-achọ ime na onye na plan ihe ọjọọ ka nkwụcha. Ọhịa kachi gị n'ala. So ọ nwekwara ike enyi gị anwa gị na ya dị mma n'ụwa mmadụ nwere ike ọpụta ofu opportunity, good opportunity. Then ọsọ nwanna dekwa opportunity adịrị. Ọhịa kachi gị n'ala. Ihe chi ga-eme ewu ibinye gị expo so nekwa ihe dịta mee nka ọfọzi ọ bụrụ ịhọrọ mmadụ ọ bụ isi ụfọdụ na onye ahọrọ ya anụ. So ihe dị mkpa bụ chi gị anwa gị na ya dị na mma ka o wee na-arụrụ gị ọrụ na-ata ị ga-alụ. Mana ọ bụrụzie who will implement that arrow ma ọ put all the principles ga-eme ka ego bịa ọgụ ya bịa njọ chi gị enwere ike iwere ọmụ nye gị ihe ọ ga-ata ego ebe alụ ihe ị ga-awụ ime ka ego wee bịa ọfọzie ma gị nwa emeziri ihe ị kwesịrị ime. Daalụ. What is your advice on polygamy and why some Ordinary people are rejecting it? Yes, this issue of polygamy is part of our culture and tradition. But it's unfortunate that ọtụtụ ndị mmadụ na-reject it, especially ụmụ nwanyị. Reason why? The reason is simple. Also, that the effect of Christian doctrine. Christian doctrine bịara wee gwa ndị be anyị na one man, one wife. So ụfọdụ ụmụ nwanyị eburugo the mindset. So even when the person is back to Ordinary, that Christian mentality of no ya musia ka dị n'ime. Yes, mana akwago m dị no part and parcel of our Igbo spirituality. However, so when the onye ọbụla ga-eme impress ma o mee ya. No, because even the ancient time, ọ bụrụ mmadụ niile were polygamist. ọ bụrụ mmadụ niile nọ more than one. So ọ bụrụ na ofu ka ị ga-maintain, but so be it. So ihe m na-asọ nsọ bụ mmadụ ịda si na ya na-asa oke mana o ji eze ekeri ụmụ ma ọ mmadụ si na ya na-asa mana ọ na-ala abacha anya.
pretense. Obro na say the entire life okay no iwe monogamy. No one my I clap for you. Yes. But nya bukwa na epụta n'ihu ndị mmadụ package onwe gị as no monogamy na akụrụ aka. Ma ọ na-ewu si na-ewu sere besi. Ana akụrụ gị aka na-akpọ ụfada n'ọzọ n'onwere onye ma isi n'azụ na-enye ya ese ibonge. Ọkụ ya agba gị na afọ ya ata enwere part 2 because you were pretense. So about this, let it be off. They want any side chick elsewhere. Okay? You bless. But about this, I package you off. I want to do polygamy. They say, oh, polygamy is not whatever. What they side chick it on us. Who is the people? If one alpha ya tadro, I want part because you were pretense. So then they come na. Mbewa obro mani na bewuria. Omo do ndi bewuria. Ike de na akpọ Obuje egbu agbo. So ọ bụrụ na ị nwere the power, ị nwere the ngabasị, ị nwere what it takes. So be it. It's good. It's better. E nwere huge advantage. You got ya? Those large families, some large families here after na gbogbo. Ije ba son on the book up, ije ba son on the book up, ije ba son on the book up. Your US are son na fan look at how a great man. That man no maybe someone wife they dominate. No some families so wanna buy that today, ka dey kumaka. Ije ba engineer, the doctor, everything marakasa because ebe ụba isi mmadụ ka ebe aka nnukwu ihe ka ndị ọdị imeji ofu onye wee compare ebe enwere ụba enwere advantage ịghọtara ya maka na igwe bụ ike ndị ọdị ọmụ family onye abụọ maka ha yotu egbafu a na-ekwu okwu ekwu maka na ha kpọọ gị ekpe nago sorry wa afa gị mana ihe m ji ekwu ya enwere advantage dị ya however ụfọdụ ya don't worry disadvantage dị ya maka ọsọ ọfọ ịgbọ aka nte yi n'onwe ụmụnne na-abụ mma ofu nna onye a na-ababa onye there were so many things when they cause over and the cause of our before meche. Only ihe ndị man na practice abroad. A polygamy is purely traditional stuff. So if you are going for polygamy, follow very ordinary polygamy. Otonde man they have Christian polygamy. Kamaro hill Christian polygamy, but only the element. Now my father do one. And family house and family would be with peace. Even 12 December 27, I never missing. How my father, how a business tycoon, how so many people. Education is there. So that in peace. Then again, almost they may hear about Christian polygamy. We have Christian polygamy. When a man may be a polygamist or they a joker, or maybe not a joker, Catholic or Anglican. Mudian can a joker, can a joker. Here I have no polygamy. Okay? I have no real polygamy. A real polygamy in Igbo spirituality. Ogabo, the higher to entana, which ordinary. A real polygamy is able to peace at the joker. All the wives worship the man as their G when her G when joy. And they all get wonder oath. So about the whole can name. About the whole I want you gaba or go but say no. I see I already set for failing. So we have about Christian polygamy. I'm talking about pure polygamy. Because Christian polygamy it's ego division because the Christianity they are against polygamy. So it will crash the orientation and mentality. So when you kid about where they know what women, when you call all have there. Man ordinary only need a way for one young man no way for there. So on your so or to turn them man they fail today because what they are actually practicing is not really ordinary polygamy. And what they are practicing is Christian polygamy, which is wrong. So if you must take one second person, discussing with your wife. Let the first wife be a woman that understands the most spirituality and ordinary. You discuss the reason why. Number the way I say, okay, I put them. So you hope that Bona no guess welcome all the second person, and they will be on oath. I can tell you, it's very okay if you can afford it. Actually, a man need the camel makia. Mana, however, leave on your ordinary. But if you like. You may be weird, or bro, so be it. I respect your decision. Would that be working with why? But you are not standing to condemn it because any system, however, one system is so perfect. Whether more polygamy or polygamy, but I can tell you, as somebody, the experience in Basari Abuna. Now, a polygamy has your former in ordinary system. Now the man will add with extra more years ahead of when you put someone. If you doubt me, call for debate. I can tell you why. Some of my friends, when I was in the north, some of my friends, she go to lifespan of people
knowing the polygamy in the north. Check your last one. I am one the north east. Name 1-1. Mana some men na no for now. Hand on alpha. Talking about no one no got polygamy no kana. Mana ma check what go give head in a Christian polygamy and purely ordinary polygamy. Covenant must be there. That is the key. Without covenant, nothing. If you know you cannot go into covenant, and the woman cannot accept covenant and oath taking, yes, oath taking. Okay, say made the ritual. I want him to accept that. Then there is no point going into it. Yes, so here they come here. I'm going to mad na they kick against it for reason maybe for they say if I tell you my experience in my father's house, do ya pure one a joke, me a joke. Yeah, I'm a Christian polygamy, but pure polygamy. Yes, thank you. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, Alpha, you can as well DM him with that same number. It's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice? Yeah, viewers all over the world, I want to know what I do when I'm about nature about our family. They got chatting the WhatsApp number 0805-7837-672 or 0813-8243-8719. I screen you have those numbers. Catch you go okay, put me here in the Gozegi. We do balloon, but in a baby.